ị na-akpọ Chukwu ikwere na Chukwu anyị njide ọjị kịta bifo ngọla ayaya ọjị bifo ngọla ayaya ọjị ana m anọ n'iru mmụọ ayaya kpọọ Chukwu nna mkpọọ Chukwu wee kpọọ my four fathers mkpọtịa my four fathers bifo mkpọzi Ayaya Nando and Ayaya Nando bụ Igbo niile nna not ya na I believe anyị bụ ndị ọdịnala believe na Chukwu I believe na Chukwu ọfụma because ịma na ekele ọrụ eke ọdịnala na-ama onye ọ na-amara ama tatali nke ya tata malụ na ọ bụrụ dibịa ka ọ bụ ọ na-ama ama. As you are seeing me so, my grandfather is a native doctor. My father is a native doctor. My own mother is a native doctor. Myself is a native doctor. Nke m na ọ ma ama nke m ejere mbe dibịa mụọ ya for once na ọ ma ama ya ọdịnala na-ama ama onwe ndị mụrụ amụ abụrụ ha ọdịnala ka ha na-eme. Mmadụ wụ native doctor, mpaghị ụkwa native doctor. My grandmother bụ onye ụka white Shorobi na Nsarafi onye isi ụka ndị white. My mother is a native doctor. My grandfather is a native doctor. My grandfather is a native doctor. My grandfather is a native doctor. My father is a native doctor. Myself is a chief priest. Hey! Ikanaka. Ya ọ dị m n'aka nri, ọ dị m n'aka ekpe, ọ dị m n'iru, ọ dị m n'azụ bụ ọdịnala. Ya na ya nkatara asata. Anyị jere obe dibịa mụọ ya. Ọ ife a disturb him for a long time before join ya. Eweta aka na-eso n'obodo Igbo na-agbakasị obodo Igbo dị iche n'iche. So m na-ebute ike a na-ebute. Mana kwa jụrụ ajụ. Ama m, elee otu iji mata na ihe mara gị? Ọ naanị gị wụ the only son or the only child? Elee otu iji mata na ọ mara gị? Ka m si mata na ọma mbụ na o nwere certain time when he was disturbing me. Ntinye aka na business ọkwụọ ya floor. Mme business ọkwụọ ya floor. Nzụ afịa ọkwụọ ya floor. Nwere moto wa kabu ọkụje moto akụjisi engine ya. So that time not my ebe m na-eje ụka. My church is Church of God Mission. Ụka m na-eje bụ Church of God Mission. Month of Zubaya. In the house, yeah, I was a member. Yes, that is when. Then, when I did it's a long time ago, they did Adam wine. Adam wine and wobble because they ready. The thing hold him in sickness. Who be auto? Or they make or they make or they Ankwana, young Kwana, one royal, the other whole spread, which you see. Chineke. Abapi Obalam can abanye na route 24 hours. Now abanye Obalam na route 24 hours. My mother was a native doctor. My father was a native doctor. My father was alive by then. So I couldn't open a map for Ayaya Nando. Ayaya will kill me off and kill my daughter and finish my family. Before I can carry Ayaya. Oh, can't see bully. And immediately in the Ayaya Nando, a more man and I will release the other one. Well, my yes. And since almost going to 20-something years in there, he's doing miracle up to tomorrow, up to next tomorrow. Oh, when